kedu ihe Portable na-emekarị zazu ayayayaya I'm a babu I live in the zoo mana with ihe niile ahụ na-akọgheri ndebe ha ya akpọ ya gbara visa kpọta ya London kwụọ ụgwọ blọg post oye a na-epromote ya maka gị na ha ghọta media mana ya afọ onye be anyị kwa onye be anyị gụrụ nyakwasa mina nyakwasa sa nke waze ebe ka dịbọ anyị okedo ife dị iche ya na zazu ndị nọ mgbago dofe mmanụ ife ha believe owo as long as onye a mere ihe anụnwa postuo nwee 1 million view onye a nwee potential enwere ihe o mere o ji nwee 1 million view na ife onye ọwụ na-akwadobe nke ndebe anyị bụ na ị nwere ike ịgbagide nya anya na-asị carry your making us proud ka bụ nke anyị ọ dịzi ha ka ị na-achị irife arife ifo ya bịa this boy kwu ka ọ gafee okwere ebe anyị chọọ ka ọrụ na ga gbatuo onye a. The first comedian in Africa to get 11 million naira on stage under 7 minutes, Ogbuefi Igotuk. The first Southeast-based comedian to win stand-up comedian of the year in Nigeria, Ogbuefi Igotuk. The first comedian from Southeast to host a show in Lagos, Eko Hotel, twice and sold out, Ogbuefi Igotuk. So my brand is big. There is a very big difference between content creating and stand-up comedy. When bido switch it, gebu choba agonte when bido maybe Igbo. Ichefona na mgbe bido chani ha ije eme pidgin English. I na claim on I worry area. Kuku anani isi worry attention ade. I am on in Florida complex. Competition ade. The only competition you have is yourself. They better than he did last year. Mo believe or the nwe competitor. I believe na ihe na-eme bụ ihe nkwesị ime. Ana need ime kale one na-eme. What of nka online mana aka hang game or in pocket. Kendi na-ekiri mgba who were you looking up to mgbe unu bidocha? I go die bụ onye na-enepụ jela anya oge a na ife gbasalụ pidgin English kind of comedy ana basketball. Then ife gbasalụ Igbo kind of comedy. Mgbe m bịazi blend ya mebezi ya aba Ogbuefi because I listen to his tape. Chefona na mgbe anyị bidocha na ihe anyị ji emewu pidgin English. Anyị na-eklem na anyị worry area. Kwukwa ana n'isi worry attention ade. I am on in Florida complex. Onye a na-enele anya ọfụma bụ I go die and basketball. Bụ ndị mmasị gị nọ ndị aka na-ele anya ọkacha I go die. Onye mere afa m daga iji kpọọ ma Igotuk ha ngwolu dị afọ ozugbo yuzubezi Igotuk ha and Ogbuefi na-enele anya melu m ndịbazie creative on my own na-achọsi ka create my own jokes because mgbe anyị bidocha joke ndị mmadụ ka anyị na-akrak so ndị mmadụ na-akrak kwa nke ekite ewe n'iwe because enwekwara onye kọpịrị nke ya bifo ebido mewe nke Ogbuefi is somebody that we don't talk about enough. Ime ihe ka ọsụlụ ya ndị Igbo enwere archives and entertainment. Even in movie, even in comedy, even in music, they don't celebrate their legends. Ndị Yoruba, ndị Warri, ji wee take over. Because as it is right now, I can celebrate King Sunny Ade. I can celebrate Sina Peter. Mmadụ one na-celebrate Teresa Ọnụọra. No, Larry Gaga na Flavor ha. No. Agotakwa ya, emekwa ya ọpụtakwa n'ọkụ. Mike Ejeagha, ewepụ na Brain Jota. Meru gwogwongwo onye echetara ya anyị nwere any award company at the whole of Southeast. So may imagine na group a na-eme Igbo bụ Igbo award night, group ka na-eme so anyị bụ ezigbo Igbo award group ka na-eme Igbo Amaka award group na 3 of them ha niile gbakọtara aka ọnụ asị ka enwee one particular award production award company ga na-recognize our own Hedis na complain na ha enye Flavor ha award onye ndị nwe onye nye award ka promote we ha nwa nọrọ kedu ihe Portable na-emekarị zazu ayayayaya I'm a babu I live in the zoo mana with ihe niile ahụ na-akọgheri ndebe ha ya asịghị n'ọnya highest jee ga egwu Portable zazu a jee ga ihe niile okwu na ya okwu n'ebe ahụ mpụ jee ga onye na-anụ Yoruba ya kọwake na-eghe ihe onye a na-akọ ifu na ihe niile ọ na-akọ ọwụ nonsense with nonsense niile ahụ ọ na-akọ ndebe ha ya akpọ ya gbara visa kpọta ya London kwụọ ụgwọ na blog post oye gịnị ka a na-eme a na-epromote ya maka gị na ha ghọta media mana ya afọ onye be anyị kwa onye be anyị gụrụ nyakwasa mina nyakwasa sankewaze sankerewa ebe ka dịbọ anyị onwe ife dị iche ya na zazu okedo ife dị iche ya na zazu mana ọgwụ ofu ndị be anyị anọ gị ka ọ na-asụ n'ọmị akwa nsa ya na ka ọ na-asa sakwere gị ka ọ na-asakwa ife onye onye ejeche ife ọ ya arụ gị ka ọ na-agụ eriri ya mmadụ diọkpara mmadụ tetara ọrụ mị akwa nsa mina bụ ihe gbara ya n'isi onye onye ejeche gba abụọ ka ọ ghọọ bụ. Are you the biggest comedy export from Southeast? Depending on the kind of export ị na-ekwu ọ bụ na comedy show sigo from East jee Lagos onwebe onye meli ya n'ọsọ mụnwa megolia so for now ọmụnwa onye begolia enwezi ọzọ melunu iwe jụba ma am I the biggest or not. I don't need to go anywhere for greener pasture because I'm okay here. You know why? I am into land banking with Pine Leaf Estate and Properties Limited. Abi una no know say doctors too dey into real estate.
Iye big anụnwa na everybody is big in their level. Ọkwa ifo mụnwa na onwe m kịta nsị gị na ndị big kịta enwe ebe mma abata ya afụ. Ọkwa anyị na-ejenu show, ọkwa mụ na big stars na-ejenu show. I real show anwedo ya n'afụ. My brand is big on its own as Onitsha to Lagos. And that Onitsha to Lagos has a mission. Mission ya bụ ka anyị export tụọ ihe anyị nwelu to ndị nọ Lagos. Ka a na-afụkwa na ya na ọ bụrụ oge niile Bini, Warri, Bini. Ị na-ediri ịmụ anyị. Maka gịnị anyị nwere ihe anwa. And I have proven it many times. The first comedian in Africa to get 11 million naira on stage under 7 minutes, Ogbuefi Igotuk. The first Southeast based comedian to win stand-up comedian of the year in Nigeria, Ogbuefi Igotuk. The first comedian from Southeast to host a show in Lagos, Eko Hotel, twice and sold out, Ogbuefi Igotuk. So my brand is big. Enwe one woman every month to send the album $200. Mgbe mpụtacha ọfụ 2018-2019. Ịma na ụmụazị kịta amụhụ na enwe mgbe anyị akara ọkụ. Because agụba ndị bido Facebook comedy skits with Igbo. Ego ọma ego onye obodo. Anyị nwa bidolie na Anambra State. Na the problem industry anyị nwere obo. Ndị mmadụ achọghọ ka ibe ha grow. All the few people chọrọ ka ibe ha grow. And few people na-ada afụta ibe ha as threat. Otu anụ onwe onye m na-afụta as threat. Reason bụ na ama na ndị iche. Ihe m na-eme dị iche. Craft m dị iche. Pattern m dị iche. Onwe onye na-akọpị. Kama na mmadụ na-akọpị. Ịma how many of my jokes ndị comedian nọ n'ọka. Ya mbaba one. Ndị na-use joke m ka nkụnụ. MC2 Mike mgbe ọ na ya. Onye obodo my man. O kwuchọsị m ọga. Hapụkwa joke a. Yes. O welu joke ga dị ka keke. Ọtọ nọ ya ọwọ Benz. Thank you. Imego Onitsha to Lagos 2 times. Yeah. Do you have any reason behind your choice of people that you're taking to Lagos? This thing is business. What you need is what will sell your market. Onye ọbụla na-eme show na-etinye faces and people o feel that these people is what people will want to come and see. Ma tọkpọbazianụ ndị mkpọbugo wee bịa. And ịma ihe niile bụ the rave of the moment. So and everyone mkpọje in their field they are good. But maybe they are not good or they have not mastered nke mkpọfaje. Like you said, ụfọdụ ndị content creators mkpọje lufe emere ọfụma. There is a very big difference between content creating and stand-up comedy. Ife nji kpọlfaje bụ ka ngosikwu na another side of ihe a na-eme. And again, these are face ndị mmadụ chọrọ ịfụ at that period. And I think that some of them ejebedi this kind of show na ndụfa before. Because show Eko Hotel ọbụrụ dị anyị na-eme na East. Ha nwaji ọnụ ha kwue na ha gbagotegodi na stage. Stage sọsọ stage lie ha. Stage lili gị. Stage ha ka this whole building. Ogologo stage. Ị na-enenezi crowd. And ọ kụzikwalụ mụ nwe ihe because of next time. So ọ bụrụ na ndị jebulu izizi na fe mere ọfụma ma ọ na-enwere ihe meenụ. No. All business ka anyị na-eme. Ịghọtago. Enwere ndị jebukwala izizi a. Sokwa wee jekwa nke ebu a. So that's it. But my main aim of this Onitsha to Lagos is one, to sell this town a na-akpọ Onitsha that people thought is filled up with ndori, togre, ndị aka na-akpa. Ka anyị gosifara we have this talent. Ime njem Onitsha to Lagos because the thing that gave me the breakthrough on social media is main market. Na ngwa eziokwu mana ọ bụ nọ Alaba ka nọ ọ na nji Alaba International wee na-eme Alaba International man. Otu anyị si eme main market man. Ndị Alaba ga-eji mme ambassador Alaba International. Ka anyị gba touch na Uche Ogbuagu well. How big do you think he is? Uche Ogbuagu to me should be a course to be studied in university. You know why they are not that big? Otu anya ndị mmadụ is because they were not seeing their face, no audio, and there is no way to watch them. Or ihe limit ifa. But you won't blame them because no if ha meet at that particular time. Ihe sokwu wee mee ọ dịka Uche Ogbuagu and another flowers ya bụ na ọ bịazie politics. O mekwuzie ya focus ya more on politics. O so n'ihe nkwubu onye ọbụla chọrọ ịbụ ọga entertainment a enwere boss. Ya mba bụ ote ya nọkịta ya nwa boy. I criticize mmadụ na-atọ ha ụtọ. Ịhapụkwa na onye ahụ sị ya ngwa mezie ihe onye a na-eme ọ ya emenwe. And ofu onye criticize kwa ha na ofu onye nke ọ sịkwa ya na-eziokwu onye nke ọzọ ajoin ya na-eziokwu onye nke ajoin ya. Before you know what is happening, egogo obi onye ọnwụ na-egbugo onye ahụ. Ndị nọ mgbago ndị Yoruba dofe mmanụ ife ha believe owo as long as onye a mere ihe anụnwa postuo nwee 1 million view onye a nwee potential enweghị o mere o ji nwee 1 million view na ife onye ọnwụ na-akwadobe a na-epushie nke ndebe anya bụ na ị nwere ike ịgbagide nya anya na-asị carry on you're making us proud ka bụ nke anyị ọ dịzi ha ka ị na-achị arife ifo ya bịa this boy kwu ka ọ gafee okwere ebe anyị chọrọ ka ọrụ na ga gbatuo onye a. You took Onitsha to Lagos. Zanzindo did the same thing. Ka ihe ga-akpọ the thing. Ị ga-asị na onwe na-akọpi ibie. Mụ na Zanzindo adịghị m ofe ihe. You know oil problem ndị Igbo nwe ya ndị be anyị nwe na entertainment a na-afụ onye ọbụla ihu ya na-agba na social media na unu niile na-eme ife. Zanzindo is a pure businessman. Zanzindo je Lagos ime business, not to do comedy show. Is Zanzindo a comedian?
people niile eje crack joke nwanne m idro good na joke ma akwangwale ya n'iru anyị je nọ na Lagos mgbe ndị mmadụ si na mụ na ya na anyị adịghị okwu nwanne ngwa ya n'ihu idro funny na joke mana when it comes to MCing ana m ewenire gị aka enu mpa a sịrị afọ ọma na-ele onwe ọgwụ ya. How many comedy shows has he gone more than MC show events? There is no weekend in every occasion ndị Igbo gbasiri ike na-eme Zazie na Adeje as the MC. There is no comedy show gbasiri ike a na-eme na South East or na Lagos Ogbuefi Adeje. It has already answered any other thing. That's one thing na-agwa ndị mmadụ. If you understand your strength mala ebe bụ n'ebe a ka akpọọlụ gị otu ego esi chụ gị ọsọ. Immediately Ogbuefi understood that I'm good in stand-up comedy and I'm good in my skit making. I need to export this. I exported it and it's Oselo. Immediately Zazino understood that I'm good in event planning. I can do this. Look at him. So there is no need of a competition here. Competition. The only competition you have is yourself. He did better than he did last year. That's the only competition. I believe in the competitor. I believe in the and I need him. That's why I venture into movie. I do my shows. I do my skits. I want to be better than what I was before. Not to be a chobaka onye ka na onye akaro. And I'm at the end of the day on that. What often carry online, man, I can't hungry in pocket. I don't need to go anywhere for greener pasture because I'm okay here. You know why? I am into land banking with Pine Leaf Estate and Properties Limited. Abi una no say doctors today into real estate. How did you meet AY? The Road to AY show. That was one of your biggest breakouts, making more than 11 million naira on stage. Yeah. The first person but I'm Lagos, main Jibia show na Iko Hotel for the very first time is Funny Bone. Now we went Bia Lagos for show yeah. So Bia Lagos, Bia show yeah that time. You meet casual, younger brother AY. Na Wunye bụ onye Igbo. No na that show, so ne perform. You na hamu iri hamu. You meet see Wunye, everybody they laugh. Even the way when they speak Igbo self, me I know they hear but they laugh. Wetin the nwunye na interpret zili ye nne. So nkwuchazie ya Jezi kene imonifa at the show. Tebu Yomi casual the otua. So okpom same I know they hear wetin they laugh but my wife you don't laugh tire here. I ask am who be this guy? Wetin they talk? Even me when no they hear I can't follow the laugh self. Also I go introduce you to my brother AY from show Funny Bone and CJ show Ajebo. Nke Ajebo can no meet Lanre Mako one AY. So Yomi we onye I say come watch this guy. Onene cham okay, can na agbada tazika AY na abata. I say AY, Baba, this guy finish work. I say I just dey come and no see your performance now. Yeah. I say Lanre, if it's good now, carry him now, put him for the train now. Wait till again we dey do now. So we dey do him now. Just like that. Otua, AY have Friday performance. So maybe AY on when see my performance fully, but na show yama. That very event Ida Diego. Okay. No, to December 2022. Bo me AY live na Asaba. Lanre we you go there around, we won't do AY live. I say, even if I get shy, they cancel. I must send picture, send their picture. Yeah, ni na name man ke Funny Bone, man ke onyanjo when na 1 naira. Onwe do yen sia nya ti picture. Iye nchodo mu waji akam. Mba iye na gwa ga go kwam big. I go Ogbuefi. Yes. Had go big. So nwe nke Funny Bone mu ji akam gba flight mu kwụgwọ hotel m. Before nke Funny Bone ana m eje shows na Lagos na ala hu n'oche. Gba onwe bo no ye mam na. Yeah, before AY, before Ogbuefi self, when I was just so I go talk. So, nke Ajebo the same thing. Mo na akwụgwọ hotel, gba flight mee niile. So, nke anụnwa, nsi okay, nsi Lanre okay, na nọ m ya na mma abịa. So I now 25th December nje. Ha lodge rodum. So I can jechaze. Ebe aka AY no we izizi we kwuo no ya akponje London. That the first place obuzoku no ya akponje London. Ka na me introduce on stage. This is a guy I've seen. He's doing well. He's good. You will love him. I'm going to put him on our train of going to you when we are going to UK. Otakosi we me introduce. So look at the show. Make we him we. After that shows. Elu ebe February. After December, January, February. Phone ring. Pick here. I say, is this Ogbuefi? I say, yes. I say, my name is AY Ayomaku. Mtibe, me na come, AY call me for phone, AY call me for phone, I say, this man, calm down. I say, me market man, how you doing now?
I say, I'm fine. Osim, I don't know if I can put you in my show in AY Life Easter Sunday in Lagos. Are you free? You say, you say, am I free? Over free, they worry you. You say, even if I know free, even if then they bury my papa, I go leave that burial. Come your show. Osim, so how is it going to be? Say, and there is no way it's going to be. I'm coming. Osim, okay, Lanre go call me, make I send my pictures and all that. Before Lanre, I not my send your picture self. From that day, can be the memory hazard. In nwere akọpụlụ iche ịchọ ka ụwa nọ. I nwere ife dị n'obi ịchọ ihu Gbam. I nwere ife dị omimi ịchọ ka onye ọbụla malụ. O nwere akala aka izolo ezo ịchọ ka ụwa fụ na inwe passion for. Bịa na Gbam ka ụwa n'onu iyi. I nwere business ịchọ ikwunye n'ọkụ. O nwere product ịchọ ka o soro na Gbam. Ịchọ ka ife ị na-ele, ife ị na-eme na-aga as viral as Gbam. We are here for you. Contact the number on your screen. Kai punye inoku ke phone on Adamu Aka. Gbam is the biggest Igbo interview in the world. Come and find out for yourself.